nọ n'akụkọ iri gbara elu nke taa n'isi mbido TV. Na nke iri, onye na-agbara Inter Milan bọọlụ bụ Eriksen ka a hụrụ ya na ezinụlọ ya dịka ọ hapụrụ ụlọ ọgwụ. Eriksen nọ n'ụlọ ọgwụ ọtụtụ oge dịka obi ya kpọchiri n'oge a na-agba Euro 2020. Nwaamadi mba Denmark agbara afọ 29 na-agbake site n'obi mkpọchi o nwere n'ọnwa gara aga. Anyị ga-echeta na obi Eriksen kpọchiri na mamaka dịrị n'etiti mba Denmark na Finland na Euro 2020. Ndị dọkịta gbatara n'ama egwu zọọ ya ndụ tupu ha kpọrọ ya gawa ụlọ ọgwụ. Nke a bịara dịka ndị otu Italian Football Association kwuru na ha agaghị ekwe ka Eriksen gbaa bọọlụ na Serie A tutu ruo mgbe e wepụrụ ihe a kwụnyere ya n'ahụ maka mkpọchi obi ahụ o nwere. Na nke itoolu, otu nwaanyị na mba Kenya aha ya bụ Diana Kibisi egbuola ụmụ ya abụọ n'ihi esemokwu ya na di ya nwere. Ndị uwe ojii kwuru na nwaanyị a gburu ụmụ ya abụọ n'ụbọchị Sọnde oge o gbuchara ha ka ọ gara were onwe ya nyefee n'aka ndị uwe ojii. Ụmụ ya abụọ gbara afọ 4 na afọ 2. Ndị uwe ojii nwụchiri ya bụ ebe ha ka na-eme nnyocha. Ozu ụmụ abụọ a ka ebugarala n'ebe a na-edosa ozu maka nnyocha. Di nwaanyị a bụ Alex kwuru na ọ bụ eziokwu na ya na nwunye ya na-enwe esemokwu n'alụmdi ha, kama ya ekweghị na nwunye ya nwere ike igbu ụmụ ha abụọ. Na nke asatọ, otu onye Islamic scholar ama nke ọma n'ala anyị bụ Sheikh Ahmad Gumi agbala onye isi ala bụ Muhammadu Buhari ka ọ gbaa arụkwaghịm n'ihi enweghị nchekwa na ịkwafu ọbara ndị aka ha dị ọcha n'ala anyị bụ Nigeria. Onye bụburu onye isi ala n'oge gara aga bụ Goodluck Ebere Jonathan ụdịrị ndụmọdụ a bụ nke ya na-enyekwe nwanne ya nwoke bụ onye isi ala. Gumi kwutara nke a n'oge ọ na-agwa ndị okpukperechi alakụba okwu n'ụbọchị Tuesday. Ọ kwuru sị, dịka ndị mmadụ na-anwụ n'ebe niile, onye isi ala na ndị gọvanọ nọ na-aga oriri na nkwari. Agwara m Goodluck Ebere Jonathan ka ọ gbaa arụkwaghịm. Ana m agwakwa onye isi ala bụ Muhammadu Buhari ugbu a ka ọ gbaa arụkwaghịm na-egbughị oge ka o kwuru. Na nke asaa, otu ụlọikpe dị elu na Kotonu ekwuola na onye na-achọ nnwere onwe nke ndị Yoruba bụ Sunday Igboho ga-anọ n'ụlọ mkpọrọ tutu ruo mgbe a ga-emecha nnyocha. Ụlọikpe ahụ jụrụ inyefe ya n'aka ndị nchekwa ala anyị bụ Nigeria. Gọọmenti ala anyị bụ Nigeria chọrọ ka mba Benin Republic nyefee Sunday Igboho n'aka ha bụ ebe ha boro ya ebubo ịtụ mgbere ngwa agha kwa nke na-ebute nsogbu ọbụladị ka ọ chọrọ Oduduwa Republic, kama ụlọikpe ahụ jụrụ inyefe ya n'aka ndị nchekwa ala anyị. Na nke isii, aka na-achị steeti Abịa bụ dọkịta Okezi Ikpeazụ ekwuola na ya bi n'ọnụ ụlọ 3 bụkwa nke dị n'Aba. N'oge ọ nọ na-agwa ndị nta akụkọ okwu, Ikpeazụ kwuru na ya họrọ ibi n'ọnụ ụlọ 3 dị n'Aba bụ nke dị anya n'ebe obi gọọmenti dị n'Ụmụahịa dị, n'ihi na ya chọrọ ibi n'etiti ndị nke ya ma hụkwa ka ndụ onye na-anọghị n'ọkwa ọchịchị dị. O kwuru sị, ebi m n'ọnụ ụlọ 3 dị n'Aba, amaghị m ndị gọvanọ ole nwere ike ibi n'ụdịrị ebe a m bi. Ebi m ebe a n'ihi na abụ m gọvanọ taa, kama agaghị m abụ gọvanọ echi, ka o kwuru. N'ihe banyere onye ga-anọchite anya ya n'afọ 2023, ọ kwuru na ọ bụ Chukwu ga-ekpebi. Ọ gbakwunyere na ekweghị onye kwere na ya ga-abụ gọvanọ n'afọ 2015, kama Chukwu mere ya ọ bụrụ ihe ịtụnanya. Na nke ise, onye isi ụlọ ụka nke Citadel Global Community Church bụ Pastor Tunde Bakare etinye n'ọnụ n'ọchịchị onye isi ala bụ Muhammadu Buhari n'itinye ọnụ na ka ndị amụma n'akwụkwọ nsọ si bilie megide ọchịchị ọjọọ. Pastor Tunde Bakare ekwuola na ya adịghị njikere ọzọ maka ya na mmadụ inwe ọgbakọ n'ihi na ọ bụ ọgụ. Bakare kwuru na ọ bụ eziokwu na ya gwara Buhari n'afọ 2014 na ọ ga-abụ onye isi ala. Ọ gbakwunyere na ọnụ ahụ o ji kwuo ya na-esizi isi. Ọ gara n'ihu kwuo na ya ga-agba mbọ weta ihe ndị na-agba ala anyị bụ Nigeria mgbe okpuru na njedebe. Na nke anọ, ndị ọkaiwu na-anọchite anya onye ndu nke Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu ekwuola na ha ga-ama ụlọikpe aka n'ihu maka mbugharị ebugharị ikpe Maazị Nnamdi Kanu ruo abalị 21 nke ọnwa Ọktoba, bụkwa ụbọchị ebugharịrị ya. N'ihe Ejiofor gosipụtara n'ụbọchị Mọnde kwuru na ụlọikpe nyere ndị ezinụlọ nakwa ndị enyi Maazị Nnamdi Kanu ohere ịhụ ya. O kwere nkwa na Maazị Nnamdi Kanu ga-enwere onwe ya n'oge na-adịghị anya. Na nke atọ, nwafọ ala anyị ama nke ọma na-eme ejije bụ Francis Duru mere ncheta ọmụmụ ya n'ụbọchị Tuesday abalị 27 nke ọnwa. Nwafọ Igbo a gosipụtara foto dị iche iche kwa nke o ji mee ncheta ọmụmụ ya. Francis Duru emene ọtụtụ ejije na Nollywood n'asụsụ Bekee nakwa n'asụsụ Igbo. Isi Mbido TV ji ohere a na-agọrọ Francis Duru ọfọ ogologo ndụ na ahụ isi ike. Na nke abụọ, ndị ọkaiwu nke Maazị Nnamdi Kanu ekwuola na ha amalitela ịkpọkọba akwụkwọ ha bụ nke ha ga-eji kpọfụ gọọmenti ala anyị bụ Nigeria na nke mba Kenya ụlọikpe ukwu bụkwa nke dị n'Afrịka maka ka ha si nwụchie Maazị Nnamdi Kanu. Ndị ọkaiwu a chọrọ ka mba abụọ akọwara ụwa niile ka ha si nwụchie Maazị Nnamdi Kanu nakwa ebe ha nwụchiri ya.
na nke mbụ onye isi ala bụ Muhammadu Buhari eruola mba Britain bụ ebe ọ gara maka nzukọ agụmakwụkwọ akpọrọ Global Education Summit on Financing Global Partnership for Education. Onye isi ala ga-ejikwa ohere ahụ lekọta ahụike ya. Ọ bụ Femi Adesina kwupụtara nke a n'ụbọchị Mọnde. Onye isi ala ga-alọghachi azụ n'ala anyị bụ Naịjirịa n'izu ụka abụọ nke ọnwa Ọgọst. Igbo ndị ọma, ebe a ka akụkọ iri gbara elu nke taa ga-abịa na njedebe. Unu emeela maka isonyere anyị. Chetakwa na onye pastọ ọbụla na-ekpere onye ara ekpere anaghị emechi anya.